Burial ọnwụbe, mana plan bago burial. Watch ya, burial a ga-eme that man, ọ ga-adị ebube. But this man now, so ofu onye na-evichi ya nshi ebe ahụ ọ nọ, so one person na-take care of him. But ị ga-afụ men, ị ga-afụ dignities ga-abịa that day a ga-eme ife ya. Your mother atala anụ ewi, your mother enwere 1 million na akaụntụ ya before nwụọ, mana your mother nwụọ, ị na-agba penti n'ụlọ, a na-egbu ewi, a na-akpọ egwu, ndị egwu niile bịa, ị na-ada ego, ị na-egosi your friends akwa uniform iwu mugu. Abịakwana ya m ego. I don't need your money. Go and give your father that money, go and give your mother that money. I don't need it. People are on hospital bed, people are in critical condition. A plan go all over, imebe go call, e build over go community of friends ndị ga-abịali gị ibe iweta gị account number fake. All of you na fake, fake, fake. Let me give him or her a befitting burial. Ị na-enye onye nwụrụ anwụ befitting burial ọma na ị nyere ya befitting burial. The only burial ị na-eme wụ pride, ka ị wee gosi ndị ụwa na ihe emenwe ya. Pride have destroyed a lot of people. Hey, maka ụbọchị akwara m nwanne ya maka iwe eme ịfụ mmadụ ọkụkpọba ụlọ. Your mother did not live in that house. Ị na-edere, why not dress that house kịta ọka dị ndụ? Akụkpọba ụlọ, dozibe ụlọ, renovate ụlọ maka ndị ya abịa abịa. Fake.